Jesus obialozo ego yibo dị mkpa n'ife niile na-eme mana nwa ka ego onwelu ndị n'ụlọ di na nwunye fana chọ nwa chọ nụọ ọkwa ndidi ka fa ga-eji nyelu Chukwu onwezili ndị mụlụ nwanụ welu nwa tinye n'ụsọ nyakeji nwe motherless babies ụmụazị ndị na-enwero nne na nna onye mụta onye kenya nka nne n'ụwa nyeke nne Chukwu ọ bụrụ na ịmụta nwa ga-agwa gị ma ịnọsi aka nka n'ụwa golibe onwelu ndị nwụlụ n'ahịa nakwara ofe akwa ma nchanụ onwelu ndị ọkụ ụgbọgbulu mafuru ozu fa wekwa onwelu ndị nwụlụ n'ime mmiri mana asidenti nyaka nji wesi ezi oyi mụ ka anaghị Chukwu nwa ike bezina n'ọnwụ ụgbọla ezinne gị mama ezinne nọdụ mma mama Mercy Ike Iruenyo nwanyị born in 1928 to 2017 adiewu mama ka Chukwu n'alụ mkpụrụ obi na ndokwa ezinne Mercy Ike Iruenyo nwanyị nọdụ mma n'eziokwu nne mụtala odogwu na nwa ya na-enye Chukwu ekene n'ụwa onye bigidelu n'ụwa ruo 89 years n'ọgbanigo n'ụwa na Chukwu ga n'alụ mkpụrụ obi na ndokwa ene mụlụ ka nna ya eze bi n'ugwu eze n'ibi n'ugwu ụbọchị ọgbọnwa Expo na Germany obele nwa na-ehi ọdụ eze n'ibi n'ugwu ezi nwa si ala mma na ọ bụ onye ọkaigwe Expo na Germany n'izo n'ife na-eme Expo n'iga adịgo kanayo Chukwu ike kanayo Chukwu ike eze bi n'ugwu n'ọkaigwe
onye na-amekwe n'ụwa nọ ebula onye na-amekwe tụnyenu n'ime ọfịa maka gịnị na-afụgo onye na-amalekwe ọ bụ onye ka na-ekwu Chief Kanayochukwu Kingsley Ike eze bi n'ugwu nke izizi n'ala mmanụ abụ ọ bụ n'Ọkigwe Chairman Chief Executive Officer Canix Hotel and Suites nke dị n'Ijegun n'Ikotu Lagos onye Ọkigwe oyimuo kenelu m lọlọ gị Miracle onye buchi obi n'ali lọlọ eze bi n'ugwu n'Igadi ezi nne m ụlọ Clinton enne m ụlọ Onyinye-Chukwu nwanyị ọma achalugo nwanyị onye eze na-ekene eze n'ibi n'ugwu Kanayochukwu Nwike n'Igadi ogbotọgbọ nwa onye ala mmanụ abụọ bụ n'Ọkigwe bilio obele nwanne ihe ọdụ Expo na Germany yi na-ejeje nabata maka na Akachukwu dị na runu Akachukwu n'ọgadigideli eze n'ibi n'ugwu Kanayochukwu Ike eze bi n'ugwu n'Ọkigwe obele nwanne ihe ọdụ ogbotọgbọ nwa bilio Expo na Germany Expo n'iso n'ife na-eme eze n'ibi n'ugwu onye ala mmanụ abụ ọ bụ onye Ọkigwe ogbotọgbọ nwa bilio n'Imo steeti Kanayochukwu Nwike onye nwere ego n'ala mmanụ onye bụ ọ bụ n'Ọkigwe ọfọ nnagolu gị n'ọbụrụ ọka ịkpata ego n'ọbụ ka ịdị ndụ ndị ego Akachukwu adịgolu ogbotọgbọ nwa na-alụ Germany behirila wee butike eze n'ibi n'ugwu Kanayochukwu Nwike eze n'ibi n'ugwu onye Ọkigwe oyibo n'ala mmanụ abụ ọ bụ obele nwa m si eje Chairman Chief Executive Officer Canix Hotel and Suites nke dị n'Ijegun n'Ikotu na Lagos steeti ka ọ na-achụ Germany ka o ji wee melisi ọnọdụ Expo na Germany eze n'ibi n'ugwu na King living in mountain eze n'ibi n'ugwu King n'ibi na mountain King n'ibi n'ugwu eze Nwike Ọkigwe Kanayochukwu Nwike oyimuo onye ala mmanụ abụ ọ bụ onye Ọkigwe onye ego ogbotọgbọ nwa n'Igadi elemo ọnwụ mesili gbu ezi nna gị Zaccheaus Obinali n'alana ezi Nwike gwọ n'Obinali ezi nna gị nọ n'alụ mmụọ ka nke n'ezi nwanne gị Ekene dịlị Chukwu Obinali nwanne Kanayochukwu n'iduso ekene ndị ụwa Ngozi Obinali ife na-afụ n'ọnwa nwaka ego na Charity nwanyị ọma ụmụnne eze bi n'ugwu na-ekene m onye eze nwamba obi na-ekene m ezi oyi amaka mmanụ ka nkene ndị oyi eze bi n'ugwu Chief Innocent Arụsị Nsugbe Indigo Printing Press n'Ọnịchado Indigo onye ego eze bi n'ugwu nyasị m keneyi Indigo kenelu m lọlọ gị Ezinne Joy onye kere Vice Chancellor n'Ọkigwe Local Government nwunye Indigo bilinu Chief Arinze Agụlọnụ
agbọta ego nọrọ ifite odogwu na Germany obele nwa na-eyi ọdụ nọrọ ifite agbọta onye ọrụ ifite odogwu Chief Arinzagulonu Chief Security DSS onye ọma mbili n'ịgba ọta ego agbọta ego odogwu jelu Germany wee bili Agụba họteelụ niile nke dị n'ime Lagos Maguru Organics Hotel and Suites ịmalụ na ndị Ilosogbu Organics Hotel and Suites nke dị n'Ijegu n'Ikotuna Lagos onye nwe Organics Kanayo Chukwu Ikoyimu Organics Hotel and Suites nke dị n'Ikotuna Icho baby esike Jebe Organics Hotel and Suites Kanayo Chukwu Ike CEO Organics Hotel and Suites Obotobo Mwana Ogede Organics Hotel and Suites Ọkasị Organics ochie dike chụ aja ọ dịka onye elie ndị mmụọ n'aka eze bi n'ugwu nwa onye ala mma na agba ọbụ nwa onye oke igwe kenemi eze n'ibi n'ugwu Expo na Germany odogwu jere ude hitila butike eze n'ibi n'ugwu ka nke nọghị iri Barrister Kalas anọrọ ezi nwa n'ọrụ obili Kalas onye ọma n'Igadi eze bi n'ugwu na-ekele yi Samson Iroka ka nke n'ezi ọgọ gị Ijeọma onye ọma mbili ezigbo di Ngozi ọgọ bụ chi Ijeọma n'Igadi ezi ọga eze bi ka nke n'ezi oyi gị Ogidi Jeff onye ọma mbili Jeff Motos onye ọlụ Shipping and Export na Germany eze bi n'ugwu si mụ kene yi eze n'ibi n'ugwu Kanayo Chukwu Ike obodo bụ Akachukwu nọgadidide eze n'ibi n'ugwu Expo na Germany Expo nye